Ndewo. Ndewo keme. Aha m bụ Ijeoma Kubue, onye na-ewetara gị nkụzi Igbo. Okay? Taa anyị ga-emekwa ihe anyị na-eme kemgbe 100 most common Igbo phrases. Okay? And ka anyị ga-eme taa bụ ihe ndị bekee kpọrọ emotions. Okay? Ya ka ọ dị gị n'obi. Ya, emotions. Okay? So, ịhụnanya bụ love. Okay? Mana ka esi ekwu ya bụ hụrụ gị n'anya. That's I love you. If you want to say I love you. Hụrụ gị n'anya. Or hụrụ ya n'anya. I love him or I love her. The thing to note is, man, in English, you can say I love this food. Mananya na ha say hụrụ nri ya n'anya. We don't use it for things like food. We use it for human beings. Okay? Hụrụ gị n'anya. Hụrụ ya n'anya. Okay? The thing to use if you love other things that is not human beings is like. I like food in Igbo. Okay? So if you want to use like, ihe na amasị, I like this thing. Nri a na amasị, I love this food or I like this food. Okay? So na amasị is the verb to like something. Okay? So ịgba bọọlụ na amasị means I like football or I love football. Okay? So in English, when people would say I love things, in Igbo it will be na amasị, even though you love it, but you don't say ahụrụ football n'anya. Okay? Football na amasị, osikapa na amasị, igba egwu na amasị. Okay? Good. M ga-ede ihe ndị a na description ma emechaa. Ọ wụghị dị taa maka na enwere m ọtụtụ ihe na-eme taa. Mana mgbe m nweta ohere, m ga-edere gị na description. Ọ bụrụ na ị na-ege ntị, ọ bụrụ na ị nwere ohere kịta, biko dere m na comments. Ekele m ga-ekele gị, ekele, ezigbo ekele. Imeela. So anyị ekwuola love, anyị ekwuola like. Kedu emotion ọzọ? Anger. Iwe. Iwe na-ewe m. I'm angry. Iwe na-ewe m. Iwe na-ewe m. I'm angry. Oh? Iwe na-ewe ya. He is angry. She is angry. Ewela iwe. Don't be angry. Ewela iwe. Sad. Obi adịghị m mma. Obi adịghị m mma. I am not happy. Okay, that means I'm sad. Obi adịghị m mma. Obi dị m mma. I'm happy. Obi dị m mma. Okay? Obi dị ya mma. He's happy or she's happy. Obi dị gị mma. You are happy. Ihe anaghị amasị m. So this will be equivalent to hate in English. But we don't really mean hate. It just means don't like. Okay? Osikapa anaghị amasị m. I don't like rice. Okay? Football anaghị amasị m. I don't like football. So ọnaghị amasị m. I don't like it. Okay? Ọnaghị amasị m. I don't like it. Anyị ekwuola 6 ọ fọrọ 4. Good. Yucky. Ihe a na-asọ oyi. Ihe a na-asọ oyi. Ihe a na-asọ oyi. Okay, this is yucky. Or this is, I don't know which other word now. I'll just use yucky, okay? Ihe a na-asọ oyi. Ew, okay? Ọ na-atọ ọchị. Ka mechie ụzọ. Na-akpọtụ akarịala bụ. Ka anyị na-ekwukwa ihe na-eme ma a na-eme live video, okay? Ọ na-atọ ọchị. It is funny. Ọ na-atọ ọchị. Ike agwụla m. I am tired. Ike agwụla m. Okay? I am tired. Ike agwụla m. I am tired. Ike dị m. I am strong. Okay? Ike dị m. I am strong. Okay, I think anyị ekwuola 10. Ngwanụ na yes. Ka ọ dị na asụsụ Igbo. Ka ọ dị.